Okay, my people. I want to enjoy why. That's why I can share button, sharing this video. Tag her on Mommy Joy. Tag her on Mommy Joy. Tag her on Mommy Joy. Mommy Joy of Belgium. Mommy Joy of Belgium. Mommy Joy. Program I emailed them with that. Connect if you want. I'll live in and I feel your pain. I feel your pain. What I go, it is painful. I feel your pain that afternoon. You what I know? Ha, Ibe Valentine, Nuku Mado. I greet you, sir. You what I go? I feel your pain, Mommy Joy. Ono chwa no Okwuluora Ndigbo kunu tipia. I sona ono Okwuluora ule tipia ni here. How many months later? Ono kana atualele. Ono kana lament. Honestly, you did a program today about COS and the update of COS. Which I am still going to go in details with Ife Wasalo, the level Anoketa and Ife Wasalo COS saga. But Mommy Joy today, even for Mommy Joy, we back one. If you happy, if you happy. Ono do wale pati yo Okwuluora ono do woye aijo ai batamoshie jono na ya do pati yo Okwuluora Ndigbo ona ewuton you even went as far as Igbo maka VVIP WhatsApp group Okwuluora Ndigbo ejibo 100,000 ape. When I had that monthly due of 10,000, and so what? What does it have to do with Okwuluora as a person? How does it paint the image of Okwuluora red? Red flag when it comes to personality of Okwuluora Ndigbo. I love her. I am yet to know. Now, WhatsApp group VVIP Okwuluora Ndigbo, 100,000 abaye. It is a decision. Those people decided na ha chọrọ ewu desire na ha chọrọ ewu members of that WhatsApp group. Also farm ife have run at that WhatsApp group. Nke na ha be willing to pay 100,000 to be part of it. What does it have to do with us? That you disagreed with them, that they have put the 100,000, they from it, I do put that 100,000. And with series, and with different WhatsApp group in Mahomake. Yes, some of these celebrities, if we WhatsApp support group and which are and the engagement or commitment of the national WhatsApp group, you will marvel. If you might got that or a post went through difficult, no Okwuluora Ndigbo, a carry go choky, and no Okwuluora Ndigbo, a carry go level back one on a chop, one wood to ye. Or over my mom, or several no, I gave a bolano. Yana $4, na can go temple. And me for me, no, buy $4. Na can go temple, or go school after dinner. Good evening, my sister. Got to go. If you na $4 na aka nwote nkwụ ya na afụ ife ebe a suppose efu ife o we will problem. Otherwise, na WhatsApp group Okwuluora VVIP, she kept on mentioning it. Even when people now commenting her words here, no choice.
It is not by force. Ogodu na WhatsApp group VVIP Okwuluora. Onya koji wewolo. VVIP. Obule, VVIP is not for everybody. Yes. VVIP is not for everybody. Davido will support club. On the non support club na Davido bi Aquelos. If you nya where can abawoputa 1.5 million we go mmanya Davido yano. All supporters club can boy. They can do anything and everything for their fans. I mean for people who like it. For only how fan, yeah, they can do anything, they can do and undo. Oh mado, my aka woputa millions, gota moto, Okwuluora Ndigbo, onagwa. That is the kind of love Okwuluora they enjoy, even their fans no. There is nothing you can do about it. Mommy Joy, I'm telling you, you are now a content creator by God's grace. Build your own brand. Build your own brand. Build your own people. Build what people here with so much confidence in you. Build it. You can. It is not too late to build it now. Sometimes at this low level, even no. At this lowest level, even no. I'm the kind of love they enjoy from some of my fans no. Yes. Neighbor McFancy, thank you very much. Yeah, thank you. I was a travels, I see you. You want to go? I'm the kind of love they enjoy from my fans, from my loyal fans. I'm on so they travel. They received my alert from Lagos, Welo East. Those are the kind of love I know. Now imagine as little as I am. As you go, imagine see Okwuluora Ndigbo, they wanna make it go their way into people's heart. That are the kind of love how they enjoy. See, people fans can virtually do anything and everything for them. Yes, Okwuluora Ndigbo, they will go to VVIP. A will work not 500,000 kg about VVIP. Mommy Joy. People can still pay for that VVIP. Not only me, so also can have in close contact with Okwuluora Ndigbo. Are you not aware? Yes, the first time Mutalo contacted Senator Ifeanyi, that was 2014. No, not 2014, 2012. Do you know what he focused on? I have to leave East, Lagos here. I know how much I spent here in Lagos before when I contacted Ifeanyi. Imagine name Ifeanyi support group or Ifeanyi VVIP group. That group that need unlimited access to Senator Ifeanyi. Only they have 2 million. How we ban that group? Sometimes on your pattern and one to jealous of Okwuluora Ndigbo. Or the guys know they fool the finance. And I want to jealous of Okwuluora Ndigbo. Or they fool the finance. Who feel that because no man how he started. Because that no one before. No discussion. Who better go ye go. Or the gunushi. Onyo one ekili. Ono one ekili. Okwuluora na wise man. Okwuluora carry go choki. Okwuluora brozi jeke puta. O nwere ike ya Mommy Joy. O nwere ike ya mazi level Okwuluora na operate kita. A 20,000 capacity stadium was filled to more than its capacity because of Ngabasi Okwuluora Ndigbo. 20,000 capacity. Mmadu one artist one run go show fill such kind of stadium. Iyama capacity of the artist there, ondo to whiskey there, ondo to Davido and Burna Boy there. Will keep pulling such kind of stunt? But due to awareness, Okwuluora, nebe Rangers Enuguno, it attracted people from all angles. On their way, now
ha na-eji watch Rangers Enugu 20,000 capacity seating capacity stadium wee do filled to more than its capacity. Such kind of person. Look, let me tell you people something before I actually talk about Ife Mommy Joy Okwulu maka this COS. Now, onwere onye enweghị good side and bad side. Onye osokwuli enyawo. Even your pastor, even my pastor, even your dad, even my dad, even my mom, even your mom. Nobody is 100% perfect except if you are claiming to be. But nobody is 100% perfect. So this idea of onye one kili, ndị mmadụ achọ ka eji wepụta a certain part of his life ka e wee drag ya down. Unu na-eme na nkịtị. Onweburu mgbe anyị gbalago na Okwuluora Ndigbo sent ka ọwụ. Yes, we acknowledge the fact that he is a human being. No, he will error as a human being. Error is not even error. He will have his shortcomings as human beings. But the fact is that now, n'ifo na-emerụ ụmụ Igbo supersede those errors onwelu. Yeah? Epukeze dalo. Go. So trying to say Okwuluora ọ na-aya ego ndị mmadụ na-efidi ihe onwe ha aka ọrụ na ọ na-ego ka na ọ na-eme eye service. Mommy Joy, tag ya Mommy Joy to this program. Afubo onye tag Mommy Joy. Tag ya Mommy Joy of Belgium to this broadcast. Somebody tag ya Mommy Joy of Belgium. Tag ya Mommy Joy of Belgium. Mommy Joy onye akwụye chala igwa ya egburu ọcha aten ya egburu aten onye ojoko ye hulu ibwa ya egburu ojoko uhu 20 ya egburu pride ifuru enweghị onye enweghị pride. In fact, o nwere level God ya place you in this life. Pride is inevitable. It all depends on how you manage it. So mgbe ịgwa na Okwuluora Ndigbo nwere pride, it is not something that I will be surprised of, because somebody not capable of a drive into any government house na 5 states enwe na southeast. Somebody mana onwe any senator no na southeast ya, onwe any house of rep member no na southeast, onwe any governor no na southeast. Osiki ike na ifu nnukwu mmadụ no na southeast amaghị onye Okwuluora Ndigbo. Celebrities niile no na Okwuluora Ndigbo abụrụ a content creator, but page here to more active than ụfọdụ ndị otu anyị content creators. Yes, page here do more page Okwuluora do more active, more engagement than some people who onwe ha content creators like us. Yet he is not a celebrity or they make some of those things, but yet nwoke na-emu ọkụ. So ịgwa m na o nwere pride, nwaanyị onye njikwe pride, nwoke suppose na inwe mobile pride ka o wee gwa ya, ka o wee zuo. O nwere onye nwe pride ma mụ nwa o nwere ebe ihe enwe m n'ihu ọrụ, ịma na ezugo nwe pride. O nwere ebe ihe enwe m n'ihu ọrụ, ịma na ezugo nwe ha ọrụ pride. Ịghọtago ọ n'ifuru ụtaba ka oko. Then onye amụma Albino brothers gwa no nwoke nwe pride, no nwe pride, no na-eri pride. So Okwuluora nwe pride, ọ bụrụ ife suppose ịnwụ any problem, because ebe destiny place goro nwoke suppose inwe a little pride ya gba ya aka. Ịma before pride nọrụgodu like this Mommy Joy ka ebe mmadụ 5,000 do loyal to you, ya mmadụ 5,000 do loyal to you, na sing your praises. You can't tell me that na ihe nwe na some atom of pride, ihe nwe ihe ị ga-enwe ihe. Ife awụ Okwuluora Ndigbo asọwụ Okwuluora ndị Nnewi, asọwụ Okwuluora ndị Ishi. Ife agwara Okwuluora Ndigbo amụghị amụ n'ala Igbo. Ife ndị amaghị onye Okwuluora ahụ n'ala Igbo, ha just so few.
ha just do few. You got to go. I'm only for now that young man anya. I'm only for now that young man anya. Yeah. I'm only for now Okoye Ebuka. Thank you for admiring it. Ono na admire cha ife do mma ona amara o mana agbagari ifo ono nkuru maka ewe ifo no like it o kan si we mara onye ono ifo ono nkuru maka we ifo no like it e what I go. So thank you for the compliment. E what I go. Thank you for the compliment. E what I go. Thank you for the compliment. Mommy Joy of Belgium. He make the program where say na even Ezu Goji maka COS where by the way, kedu ife wo if you kudoro maka COS today? Ese na nde Interpol abatago Ben Elisa Val TV. Thank you very much. Thank you very much, brother. Oh, dalo. Yeah. Ese na nde Interpol abatago Belisa abi na shop na kelafa ya ABJ Interior put immediately Madam Philomena put immediately Okwuluora Ndigbo nolu behind the scene, very dark man nolu behind the scene no ife ahụ unu na-ekwu sinsi n'ọnya ozi ife na-emeketa. So kerezi ife batara ndị mmadụ ji wee na-akparị gị mgbe ahụ ịchọ ka ngwa ife ndị mmadụ ji wee na-akparị gị. Thank you. Ife ndị mmadụ ji wee na-akparị gị mgbe ahụ na ife ndị mmadụ ji wee na-akparị gị mgbe ahụ na unu bụ malicious about the way unu si wee handle the case of Okwuluora and the COS. N'ọnụ unu niile ebe ị na-emekwo program ahụ taa ka ị nọkwa wee na-asị na onwehokwo mgbe iji wee kpọọ Okwuluora onye oshi, na onwehokwo mgbe iji wee sị na Okwuluora jesuru ego mmadụ, mana ị nọkwa na the same program ahụ today na-akpọkwa Okwuluora onye oshi. Yes, ị nọkwa na the same program today na-akpọkwa Okwuluora Ndị Igbo onye oshi. Ịghọtago? Unada agwu na-ekwu ọnụ, unada do articulate na unu na-ekwu okwu. Sometimes ụfọdụ n'ime unu na-eme program ana m amụgide amụ and onye akpatara nji wee bata na your program today drop 1 or 2 comments. As travels from mgbe m drop that comment because ọrịa ya adịrị na that comment. Ịghọtago? Sometimes unu na-eme program ana m amụgide amụ from beginning to the end of that program because some of you are more articulate na hana analyze things. Ebe ị nọ na-ekwu na ya esi họwụ na Okwuluora jesuru ego ndị mmadụ, ịnọkwa na the same place na-akpụkpọ Okwuluora onye oshi, na-akpụkpọ Okwuluora onye oshi, na-ebutu characters of Okwuluora into question. Okwuluora o nwere ife go na ya na-azọ mata Mommy Joy asị bụ pụọ na VVIP group ị pụọ VVIP group a na-eke moto na a na-eke uno na some group of people kwuo na fa chọrọ ọgụ inye ha efe ụtọ mmadụ abụrụ by force. Ibe na-akwa this VIP group, ibe na-akwa too much. Ọ na-eme mmadụ bekarịa akwa enyi nwaanyị nwụrụ anwụ ọtụkọ ọnwụ ife gburu ya. Ibe na-akwa this VVIP too much. Ọtụkọ ya si na nwere ife na-ewute so much na that ọkwa kwụpụrụ na that VVIP group. You came today to come and tell us how Isiagu 100,000 will have the VIP group. Now 10,000. Do you think that no yawo a secret or no yawo something you blow mind in the man no blow ni release here? It's in English shot here release. And so fucking what? Meaning what? Yes. VVIP group who fans and the solid fans Okwuluora ndị nwere ngabasị. Okwuluora adụghọ wrong no one nya form that VVIP group. Yes.
These are people who have unlimited access to him. Yes, these are people who are direct beneficiaries of whatever contact you with. Can only one na maya put 100,000 weba not that VVIP group. Do you know that name will thousands of people not out there? Yeah, like you put 200,000. However, now that VVIP group Okwuluora Ndigbo. Or new idea. There are many people. Yeah? No, as a travel, you play the cassette. K cassette or you play? K cassette you play. Now 100,000 will have a VIP group of God. And so what? And so what? MC Mbakalaha, a lot of Indian comedians need follow. We shall their own support group. If we pay people who make a commitment, all my canon feel no better go through or ego. If believe you know better go or ego. You started talking about the Interpol. The Interpol battle na Belisa. What I go? Nyaki Jiwe bata. Ebia lament na Facebook today. Yes. Oh, my can the Interpol be UK. The Interpol be UK. A way decide there. Can will this opportunity? We push the case of this COS to them. Yes. Ndi Interpol via UK. And we decide there, can we this opportunity? We push the case of this COS to them. ABJ Interior, in his usual way of engaging since Ejuwebido this COS saga, how can they not the man will do more than active. If was COS here, the man will do more than active. Even since Yaho, Kelechi Hana Ba, na Nelu, Momejoy Hana Ba, Nderina Na Ba, people need to engage. They engage secretly now, so the best way they can. Mbao Hana Bambanina Hana Ba can organize a close meeting with the Philomena, ABJ Interior, not on top of the matter, Patrick and other people. That particular meeting failed because of reasons which I may not disclose here. All those things na ga on wow Momejoy Hana na Facebook na ba then waja ezugo nka because they are only interested in talking. They don't have any clue on how to put their talking into action. Too many words don't fill a basket. Too many words don't fill a basket. When you fage every day on Facebook, COS, it takes just one action to cover Ukulina Unukuru for 3 months or 4 months. ABJ Interior will lead a delegation of Ndi Igbo meet this Ndi Interpol. In our usual way of interaction with Madam Flo, since this matter Juwebido, which we said what? Now Madam Flo do ever willing to respond, nor do willing to cooperate, nor do willing to come out, or that also, just like the case of my God Ifia. Onye go na make business ye go. Wolo no dey deny. Wolo no that bosso. Wolo no accessible. The only thing you need now is to look for a good strategy on how to engage the person. But the case whereby one happen only supposed to be engaged,
General drag other people enwe ife ha mere. Yes, the first meeting enwe with the Interpol, Madam Philomena was there. She did not run away. She did not hide. She did not refuse to show up. So keri ife unu na-enyeziri mkpọtụ agbagharịla ebe niile na ọ bụrụ na Madam Philomena dị willing to answer to even President Bola Ahmed Tinubu na ọkpọ ya, keri ife unu na-enyere mkpọtụ unu just chọọ ka unu na-drag Okwuluora up and down. She was there. She responded to the call of Interpol. I am here to confirm what happened in the second visit Abraham supposedly got with the victims, of which the security of the victims was assured to them that nothing will happen. With that action speaks louder than voice. It's not all about Ishi because of na like or because na mmadụ nwere okwu without effecting even one action. That is the same problem with ebe why got I fear motos no. Onye go na enwe business bụrụ na ọ deny na go na ebe business. It will be a different ball game. It's a basic plan. With evidence here to but what happened to the scenario whereby the person had denied, the person already the ball if he needs to strategize a way he will get to the table to start effecting action to if I had a waste there 3, 4, 5, 6, 7 months. Okwuluora Ndigbo. Mommy Joy, the case of the very dark man and Okwuluora Ndigbo. Okwuluora defeated him. Read my lips. Okwuluora defeated him. The very dark man was asked to apologize to Okwuluora Ndigbo. He came out, showed the apology man. Vida Homelu before Banime or apology in case if you don't know, you will later apologize to Okwuluora Ndigbo. Go and mark today's date. Mommy Joy, yesterday na ABJ interior apologize to Okwuluora Ndigbo. You must later apologize to Okwuluora Ndigbo. Go and write it down somewhere. And say that you are justified now. Justified as what? Do you know how many steps that was taken that time on Facebook petition Okwuluora Ndigbo the Jerunde DSS Emamba submitted that petition. Do you know when that petition was submitted? Do you know that petition was submitted a long time waiting for action? Do you know? You don't know. If you do not because of Ifunu Melu Kejwe action. Ono sholo Okwuluora Ndigbo put on Facebook he made that mistake and he will not do it again. Yes, I have to be honest with you. He doesn't need to do it again. He may come out and give updates, but he doesn't need to do that same mistake. You feel you know better. I want to call it a mistake on my own side. You want to go? Ibera na kusipa Chokomila na bugo. Ika bugo edwe. Keleshi apia shena since bazie relationship program. Even self. Kelechi self ikuzi maka omena na buzi eziokwu na buzi ike self. Kelechi basi na emelo onwe ye oshozere divert into family program. So ku wonye kana asopụ ana maka ife COS ya. What is there to talk about Chokomilo one? What is there to talk about Chokomilo? Chokomilo can ekwu maka ife gbasara COS ya. Somebody gbagodo mo paneze. Chokomilo can ekwu maka ife gbasara COS ya. Nya kwa mo paneze.
when you people should be commending those people who are working. Interpol, Batana Diogo, ABJ Interior, lead their people to go and meet the Interpol. He went himself. Madame Philomena was there. She did not run away. She did not disappear. She did not turn down their invitation or whatever. She went with ABJ Interior to go and meet the Interpol for questioning. There is scheduled another meeting, which I am here to confirm the outcome of that meeting. Potakwa na Facebook, Biana Sokusiana, Mommy Joy. And here now Sokusika Nacho. Makagono, like I want to know. Ibena wa VVIP Okwuluora more than Ibega were too much. And at the end of the day, they pretend they want no how we would take it. But every day, they go on VVIP, they the money, they the movie say, VVIP. What is it about this VVIP that you cannot let them go? You cannot let them be. Yes. If you na VVIP, we Okwuluora na yego. Yes. If you na VVIP, na onye ya be ya 100,000. Choke 100,000. Jewelo will happen there. For Albert that VVIP, myself ya 200,000 we buy. Kiwe man. And the, so many other people are willing to even pay 500,000 we buy that VVIP. So when any security in Welike Pota leak ye can the man also. There is nothing. Yes, there is nothing. There is nothing. Ndi Igbo. Even no we carry you on state. You cannot run away from this page. Yes. You cannot run away from my page. Ishokwa goes to Onweru for 3 months. Okwu ya poputapa ulukwa iga aputapa. Igotago. Okwu ya poputapa uluo iga aputapa. Unu suppose ru ki felele. O suppose unu sukelana. Nolo ifela na emono. Unu threaten Okwuluora with arrest. Onwehi ife unu eji ho we threaten Okwuluora no wa. Emechascha at the end of the day. Ifele wono nkono. Look at Chokomilo. Yeah, but be a program also now. Chokomilo page don't turn to desert because no topic again. Hey, what on any topic? Look at the gist and do to it. How they be Isiagu? How they be Isiagu? Hey, when you see anything to talk about since the issue of COS interfection? Yes. Or where do we go from here? Where do we go from here? All those days are gone. Come out and talk about new things. We want to see if Fele is supposed to read there one. Yes. If Fele is supposed to read there one. Unu Jekonai for with the very dark man. They will petition. They shall share petition. Mary Abondo sign all the petition. Ewoje ya Abuja. Unuche na Okwuluora Ndigbo lu Abuja. Ejide na Abuja. Okwuluora Ndigbo we ja Abuja like a soldier. But the very dark man jela Abuja lu ejide. Tata ko kanatara Abuja ojebelu 2 weeks ago, 19 days ago ko ojebelu Abuja. The very dark champion 19 days ago, Abuja ojebelu 19 days ago ko tata. Ese na mwata aka ibe. Egbe na mwata aka ibe ye. Okay, ifela hade unu no unu niile wu nwoke kwụcha mụ na ngata unu nọcha ife dị otu a mee na Igbo unu feel unu ọsọsọ Okwuluora Ndigbo the only person capable of handling that situation, yet unu na-deny ye accolade o deserve. Unu na-deny inye Okwuluora accolade o deserve. Unu kwuru na ọwụ a nobody. Uno say no onye ayoyo, uno say no the jobless, uno say no n'ekuka, uno say no megono, yet na Igbo niile so Okwuluora onye unu follow
to capable of moving the Interpol into this case. Whichever way it is a win-win situation for Okwuluora Ndigbo. It is a win-win situation for Okwuluora Ndigbo. Only even comparison is a game of fools. Even if you win, you are still a fool. So it is a win-win situation for Okwuluora Ndigbo. No Okwulu kwetara no Okwuluora Ndigbo batara na KCCOS. It means no understand the capacity of Okwuluora Ndigbo, that no understand what Okwuluora Ndigbo can do. Yeah? Let's go. There is no money paid in VVIP. People in the group from club, and we are paying 100k to enter, and Mama Joy was removed. Okay, let's go. There is no money paid in VVIP in the group. In the group form. Okay. Yeah, I got to go with them. Let's go. There is no money paid in VVIP. People in the group form club, and we are paying 100k to enter, and Mama Joy was removed before with the club form, and she is angry because she was removed and she is begging not to be removed. You see I see with short legs. Only if you have Mama Joy, you phone at that VVIP group. Obaraka Okwulu like you that VVIP group. If you know money fee na him. Can you feel the bella VVIP? You have cried more than the belief. Yes. Nkuma is if you know money fee to the club. Now the club I was na the VVIP I was they can they go with the new club. A wopo will come here to the Chineke Gaba. He can't back. So, Mommy Joy, I dare you to come and challenge what Mr. Patrick said here. Mr. Patrick said, no way go and upon at the VVIP, none at the group form or club. The wopo na yo see wopo na yo. Adaw to her name na yo see wopo na yo. Because no dia queen ebe since you wopo confirm or ifa of that Patrick group. O dia queen ebe if you go to VVIP, according to program email tata, Adian Beba, where they Mommy Joy, Nama Yokasin de Nona, VVIP group. Oga Patrick Mesha Kambrum Manya, where they are you, because Mommy Joy Yekubico, Mommy Joy Yekubico, only Wuku VVIP. I'm a fool, yeah, I'm a fool, regret and tears we will. What I go. No matter how strong but I'm for somebody now passing through pain or irresistible. When no be born on the very all that VVIP people tied to her DNA. When you get up with this VVIP, upon ya go to wait for brothers, upon ya go to wait group with international brother like a Okonya VVIP. A lot of people laugh today. I'm not at ni Mommy Joy that when we fit in email. Maka on that vibrate that. Always go. Upon this empire. Always go. Upon this empire. Upon Ishi Francisca. Upon the Waja. I want to go to even any Mommy Joy that because you were with Tata. And this is empire all day not here. All day not here. Mommy Joy saying that new work that platform go. Ishi Francisca went on a platform where barrier. This is empire. There's a long ago. There's a long ago. What I am saying, Guru Ezigbo, in or here, if it is supposed to lead them on all time, on ya a tender, all reserved
apology to Okwuluora Ndigbo. Unakana while in shame. It is time for you people to own up and apologize to Okwuluora Ndigbo. There was series of events. Onwe 24 hours. Onwe less than 48 hours. Onwe the kind of judgment. Anokatana why na ife yeme. When will that thing ever happen? If any now one threaten, when will it happen? Open onye ka ọ na-eme invite ya Abuja ọgbawa ọsọ ma wee gwa tobe ịghọtago onye nwere ngabasị je ya ọna Okwuluora Ndigbo jere Abuja ka dike ịma mgbe o jere Abuja ịma họ gụrụ ezigbo I'm asking you ịma mgbe Okwuluora Ndigbo jere Abuja ịma họ minus na gwara the very dark man nya issue or reserve approach to Okwuluora ọpụta instead of all a tender apology oje tewo okwu mmanụ even though if okwulu at least o make a point but oje tewo okwu mmanụ minus that apology etere mmanụ o issue na Facebook ka o wee dismiss ye ụmụ okokodo ka ọnụ wee gwọ ọnụ na okwu a na ojekwana na ebe ọnụ ịka nwa na Okwuluora jere Abuja onweghị dị plan ụnụ adeselie ụnụ na-eche ụbọchị ụnụ ya anụ that na arrest Okwuluora Ndigbo ka ụnụ pụta na Facebook bịa celebrate ya arrest ya Chineke wee wuru pọtị wee tu ụnụ n'iru ifele suppose read them ụnụ suppose hide ihu ụnụ in shame. I can stand in my ground. Yes, undefeated in that ground. At the end of the day, none of you was able to indict Okwuluora in any allegation niile unu na level against Okwuluora Ndigbo. Una indict Okwuluora, una arrest Okwuluora, onwe ifu mmekuru Okwuluora. Ebia san na gunu me. So, another n'isi program am me joy email today. If I'm going to program am me joy email today, Lamentation verse 1, chapter 1 verse 2. She was just lamenting, calling people's name, being aggressive for nothing. Yes. Now Interpol, Piano, ABJ Interior, and the Philomena got to the Interpol. Then they need to go back with the victims, which I am yet to confirm. What does it have to do with the program? Major Emerita or Sego that's an ABJ Interior, no na Interpol now. Na Philomena, no na Interpol now. Then na California Zapolo, na Okwuluora Ndigbo is in Nigeria here corresponding with the Interpol, now working with the very dark man. What does it mean? Can direction to the Ikulu? It is a win-win for Okwuluora Ndigbo. Yes. Okoye Emmanuel Kelechi the person na page. Kelechi is the page here me hook keda. Kelechi will see a hook up and go on. What is the page here me hook up? E what I do? Oh, a hook up and go on. I told them after the COS saga Esigo can run the program. This is Empire Kapunoko every morning, every day. On how can I have a program? Waja can appear program. Okay, showcase can appear program. Ona highway standing for justice in the case of COS. Aika who solid can make program as if no way family. Mwaje nene na ho align no we ha minus nde kupulu we ha n'oke. Ndị ọzọ niile page ha na ọdụ ọnwụrụ anwụta wụrụzi ife a na-eme na page fa ịghọtago amụso na onye aka edo ọcha amụso na onye aka edo ọga then gụrụ ezigbo jebe holiday ọ natapụ ife mere ụka kwa gụrụ ezigbo wagharị o jebe holiday ọ natapụ ịghọtago ọ natapụ yes na Okoye Ebuka Kelechi uzi a copy and call now. On a basic hook up on a page.
Two programs ka Kelechi ji ashine mbụ. Number one, ife omenala bụ ụzọ eziokwu. Atụkwu ijere n'ime, ọsịba esogoro anyị chọrọ igbu mmadụ, ọgbafuo. Nke COS issue at the end of the day, ọfụna ụkwa na-apụ na mkpụrụ atụ ha, abandon agba nke ha. Simple. Ọ bụrụ na standard with Okwuluora na this case of COS, move with your head so high. Be proud of yourself. At the end of the day, Okwuluora is disappointed high. Made make gala that at the end of the day, na ifa ebe ahụ nkwu na nkwụsi ike. And Okwuluora is disappointed high. Yes. Ndị niile kpọrọ ihe ndị onye ohi mechara n'ikpeazụ dresị masị okwu ha na ya akpọghọ ya ifedima na ya akpọghọ ya ndị fa and so what? Interpol has office the whole world. They only invited ABJ and Flo in line with the official report. And so what? Official report made by who? I am asking you. Official report made by who? Or the very dark man go there. Gulu, can't you make that official report? Can't you write to DSS? Can't you write to the police headquarters Abuja? Can't you write to Interpol? Can't you write to UK Embassy? I want to know, you are teaching me. Yeah? You are teaching me whether na him will office Nibu door ABJ interior. I don't care. I don't really care. You know, I don't really care to know. They invited Madame Philomena. Very dark man said he will be the one to jail Okwuluora. But last, very dark man is the one who went to jail for the second time. Okwuluora Imopuna Ululu Serena Kama isie ya kwa nwụrụ ọchịchịa ụzọ ya na dinta si wee gba ọzọ. Igbo na-eje nga abandon the next available flight land ya Abuja. Mme broadcast do na Abuja wee ụbọchị eriri Okwuluora Ndigbo. Yes, of course. Shame don't cover their face. Shame a cover kilu ha niile kelebe genesis of iferi na guru ha mere Okwuluora Ndigbo si wee pụta na ebuka obi buru amụma maka Okwuluora Ndigbo. Okwuluora claim that prophecy. That is the only crime or committed against some of ndị can have use okwu nwe ka o si wee tụ. That is his only crime. Na-ebuka obi nye prophecy maka Okwuluora Ndigbo. Okwuluora Ndigbo accept all the claim all the prophecy, confirm one of that prophecy. They are not mezu. If I would the only crime or committing. That is the only crime he committed. However, to that, the case of COS, where war, the case of COS, where pay back. Not that in the actual sense. Now that Okwuluora cannot go so low. Okwuluora cannot go so low to go and start a conspire. They know. But at the end of the day, although to I walk away with our head so high, and we are proud. We are proud of him. That at the end of the day, he did not let us down. It is a thing of pride. You want to go? So, all na sincere to COS, now a supporter of Okwuluora Ndigbo. Walk with your head so high. Because Okwuluora is disappointed, right? Yes. He did not let us down. So, after all this time, if you need now, mommy joy can really put up again. Now, lament about COS again. In our lament about COS again. Yeah? In our lament about COS again.
Kelu justification in weta. The only justification unu is proving to me that Okwuluora Ndigbo conspire with ndị mmadụ. Jesus called Ego as by. Mind you, nobody said Okwuluora steal money. They are confused. But they are insisting Okwuluora should play a part in recovery as against your stand. But at last, Okwuluora did what they demanded. Look at. Because I join one I can't joke with Igbo. Can also see holiday way baba. Kita can confirm when you feel like on na Facebook. Memory shame. Memory shame na this Facebook. Unu shiri ifele image. Unu shiri ifele image. Even Jisem unu shiri ifele image wona. The first petition Okwuluora the DSS. Okwuluora did that petition. On Facebook. Okwuluora did that petition. The DSS. Okwuluora played 1 or 2 rows, more than 3 to 4 rows behind the screen. On Facebook, everywhere. At least you accept the fact that there is nothing you people can do. Or if you accept the fact that no just maroma now ja can put a say solution. Any clue. When he phone no man, Okwuluora name. Yet, unfortunately, mono shall bia. Okwuluora Ndigbo guy no way before Okwuluora that he is just a glorified beggar. No, a glorified beggar or if nobody no way forward and the man just not for nothing. That not to empty, no one can. That is a nobody. The same nobody arrow. The same nobody arrow. When you believe you know a platform, where what it takes to go and say, oh no, just speaking from both sides of your mouth. Just like if I do Kultur, Kelechi deny he more than 5 times na Facebook. No, more than 10 times. Eba hold it deny here. O deny Ishiagu or program. Or program. Okwuluora Onyoshi. Let me look for. Let me even come. Ọkpọnaye Ozuruola ọkpọgoye okwulu onwe ye onwebe ha afọ ọkpọgoye. Don't have time to friends. VDM is our brother. He's speaking for the people. He's speaking the same thing that our Igbo bloggers, the entrepreneurs, the influencers, the so-called celebrities, they have failed to speak for the month for 5 months now. BDM have come into the field to talk about it, and you have the audacity to say Igbo, the two people come they talk. To make a video, post a picture or video recorded. No, I was not allowed to do anything until 3 days ago. Until 3 days ago that Memphis. Ije play with video Kelechi 1 by 1. Oh yeah, memo. I don't distracted me even there. What I go? Ije play with video Kelechi and I don't distracted me even there. What I go? But they have called him all manner of names. Even ebe high money deny na hapo again. At the end of the day, one thing to go to established. No Okwuluora emo any hand. Nife wasalo COS. I am right after all.
for standing with Okwuluora, move with your head high. This is empire. I can see you from up there. I can see you from up there. Mommy Joy explode today. I'm on ife Mommy Joy in Molota. My Lord, very high today. Now vibrate. For a second, they should know when if I should know when if I am maybe wow. Major chapter no way. Not just na the very dark man. Not just because na ABJ interior and the phenomena. Jeza the Interpol Okwuluora. Mona Mommy Joy what I could even name of man. Kele de Kowani. Ever sometimes Mommy Joy I have not achieved very I was surprised that goes to DOS. Goes to COS. When one no more, when one no more, since well, I wear DOS here. Oh, much I don't COS Ghana where. Can I visit the Kennedy page? Shokomiro, can I manifest? Can I visit Kennedy page? Shokomiro, no, those who land the block. Yeah, I'll go to one Madia to go or block room. The block on na Facebook I go. The block on na this Facebook I go. He had the light of Africa for nowhere. Yeah. A block one. Ebonyi son na kobe ono or block one Shokomiro from nowhere or block one the block go na this Facebook akagongo mommy fe na to ewu mommy fe na choha mommy fe na choha. You see, so my people, Bobble now a supporter of Okwuluora, and in the case of this COS, I want you to move with your head high. We bang on it because Okwuluora Ndigbo let high down. You want to go? Okwuluora is a man. He never can bring Okwuluora down. You will disgrace yourself. Triple. Unu chefuru ịghọta na nwatakịrị ahụ ụnụ ma yesterday etogo mmadụ na-eto eto evunu nwapụ ya savụrụ sef nwere ebe nwapụ ya ahụ eruo ọ gafee ọngụnwa ọga ya ebe ntenuzi boundary ka ị hapụ overstep boundary ọ ya eji wee kpara ya because he overstep or boundary ọ kpara ya life because now what in Togo Obi will not always remain a boy. Obi must definitely grow into a man. So if you want Kelechi and Mommy Joy hagale ewo Kelugo Okwuluora hama mgbe one we grow to become this man and Igbo niile na agba today 20,000 sitting capacity stadium filled to capacity, even overflow.
because of impact Okwuluora Ndigbo in promoting Rangers Enugu. In promoting Rangers Enugu, a canolo after money putara ụbọchị a na-egwu na Okwuluora eruzona credit kelafa ya Anonebe TV na Okwuluora eruzugo credibility among ndị Igbo na Okwuluora eruzugo respect onwe among ndị Igbo. Jebe Enugu kwuo ya ka onye na-agafe were ụla wee nwa ihe ntị ebe ahụ ị na-ekwu ife ahụ. Jebe Enugu kwuo ya at the height of that propaganda unu na-ebugharị ka Okwuluora mee fundraising wee rezigbara mmadụ over 50 million naira within 24 hours. Kedu ndị wetara ego ahụ? Ọ bụrụ mmadụ ife ahụ ife a na-ekwu ka ahụ aka afụ n'anya. Ụfọdụ si na Okwuluora nwa ahụ akwụọ donation ọzọ na ụmụozi ndị ya eweta within the space of 24 hours. Ụmụ Igbo through the platform of Okwuluora Ndigbo raise over 50 million. Look at ife na-eme. Look at Okwuluora si wee mee Rangers Enugu. Rangers wee tayalụ na-eke Okwuluora si wee wuta life to Rangers Enugu. Na-eke stadium si wee do fill to capacity. Ị ga na-achọ ka ị mara the caliber of man unu na-eme ife. The caliber of man unu na-eme ife wu grace personified. Grace personified. If you want to damble ka iwelu grace ya you will be disgraced. Yes. Onye ụdara ihe na akwụ ya challenge kwa ga-egburu ya si egburu si otu na suppose ya egburu kwa onye akwụ ya challenge kwa ga-egburu onye plantain ya egburu ya egburu ha ten. Akwụ Okwuluora chana in multiple places. Allow that young man go enjoy your life here in peace. Allow that young man go enjoy your life here in peace. Ogandu Patrick, you are welcome. Go enjoy your life here in peace. You know that go so also Chineke dey bring money. You know that na me Jehovah wo nwelu the power to lift up and to take somebody down. Pray to that God that lifted Okwuluora Ndigbo. Okay, thank you. Pray to that God that lifted Okwuluora Ndigbo to lift you up. That God will lift you up. Ade egwuru ya nyonko, Adam lo yonko. Iya wari etikatika. Iwotago. Pray for that God. Eziokwu na Oga Patrick ekwuona na ejigo 100,000 wele aba the VVIP Okwuluora Ndigbo against ife ha ofu nwa daru against ife momejoy kwuru. But still Oga Patrick but still owurugo do na-eji 100,000 wele aba form your own WhatsApp group momejoy when the mmadụ were 500 naira buy ka ị mara ndị ya be mụ na ya ụka na ebe anyị na-ekwu like and share ọhọdụrụ mmadụ niile ya ekwe like ọha mmadụ niile ya ekwe share o wee wuruzie mmadụ ịkwụ ụgwọ ka o wee bata WhatsApp group form that WhatsApp group ka ị mara ndị ya ekwebe free ka ị mara na ọ na-add ya mmadụ 500 to that WhatsApp group n'abalị ya before next morning 500 people will leave that group. Ịghọtago ọkọrọ odogwu mewuru ife imeghepụ ọnụ na-ekwu na mmadụ ibere mepere WhatsApp group VVIP kwuo na onye kwụọ 100,000 ọbara people na-akwụ just to enter that WhatsApp group. Imeghepụ ọnụ na-ekwu egwu. Ịghọtago imeghepụ ọnụ na-ekwu egwu ya ọ dị isi mepee nke iru ka ị mara ndị ya bụ free. It asked your mother 500 n'abalị a. The next morning 500 people will leave the WhatsApp group. Nna ka ga nọrọ dị ya. Nya ka ị na-ekwu na nke mmadụ mepere na ndị mmadụ na-akwụ 100,000. But ife Oga Patrick kwuru 100%.
ịmara na ụmụ ka ndị mmadụ anyị esiwo bata propaganda n'ife niile a na-eme eme. Ọkwa Okwuluora ndị Igbo nwụrụ na-adachi ego according to you people. Akwụkwọ n'unu wota slip ahụ unu ji adachi ya ego, onwe onye n'ime unu produce ko slip wee rota ifere emebe n'ụlọ iwota slip. Wota bụ slip ka ife bụrụ nyere ya 1 million, ife bụrụ nyere ya 10 million. Onye ejizi wee gaga n'ije, onye agazi ije, unu wuruzie ndị na-enye 1 million, 2 million, 5 million, ma ndị na-eburu moto a na-ele 15 million biye. Mommy Joyce nọ na-eme eye service mgbe Okwuluora ndị Igbo nọ na ara ka ife ya wome ka ndị mmadụ wee kọrọ ya ka yes, mebe your own, ime your own, wepụta mmesokọrọ gị aka. Mebe your own, ime your own, wepụta mụnwa wezugbo ya esokọrọ gị aka. Mebe that eye service, ichere ime eye service dị easy. Ma ọnwụ ndị a na-ebi fake life, ichere ibi fake life dị easy. Ibi fake life the more expensive than ibi real life. So sometimes ana m aja ndị a na-ebi fake life ike. So Okwuluora na-eme eye service ọ ife ka o furu ye iji eme eye service ya. Yes, and for the fact that no na-eme nwekwa the well-meaning ndị Igbo kapụtara na support ya n'ife ahụ ọ na-eme. Onweghị ife ihe menata ka ịtọ ụlọ the mind of ndị Igbo ebe Okwuluora ndị Igbo nọ. Ihe emenwe, you are the least person nwere ike imenwe. Yes. Ogochukwu, gwa m onye dị datin. Gwa m onye dị datin. Affirm that comment here. Gwa m onye dị datin ka m blọkọ ya ozugbo. Ogochukwu, delu m afọ onye dị datin ka m blọkọ ya ebidete. Kele onye dere ya? Ogochukwu Rafael Gina. Ka onye dere datin. Okay, nwa nọzie che ka ndị chọọ ya. Ka m blọkọ ya ebidete. Keze ebe comment ya? Kerebe comment ya ozugbo ka m blọkọ ya straight ahead. Okay, Kinsi na-ejike kere bonus. Why is na man for that comment? And I for the neighbor. Okay, check and see na phone nka. Mfụrụ ozugbo ka m blọkụ ya ka o si ebe a pụọ ozugbo. Nche ịda shout, ana m shout. Nche shout, I will shout. Na my program, what's how it's all day your own. It's not cancelled. One was here, Peter. Can say that commented on from that comment here. Can I to the welfare we highlight here? Okay, measure this program was book and get through it, can block where. Let's see about what's book. I don't need that correction. Chokomilo na pa, ichena koryaka. Ebata ibi pueri. Devil sense so can focus go, can pupu na this page immediately. Anu ofia gase. Mpama gase kono can go see uni ya gona tania. Umwe flave. Eh? Umozu muchalangu chokomilo na ba na Okwuluora na Oyoyohi kelechi na ba na Okwuluora na Oyoyoshi eduilu na ba na Okwuluora na Oyoyoshi ona na akọrọ ha aka na agbaghara idol mpụtazi ikwu okwu esi na nna ekwu okwu with anger ketekwa gbogbo agha ebe ahụ ana m ife nji agụ iyi ahụ ka iwe bịa dee kọmentarị reply ya to ife a na-ekwu ka m fafa ka m wee pịa blọk na immediately ebe a
kete ba ukwu anya ba a chọ nke bịate comment here ka m blọk o immediately ụmụ anụmanụ ebe akụnụ ya nọ na Facebook na-ezuzugharịcha ụnọ na Facebook na na-ezuzugharịcha ọsọsọ ịfụ kụnụ ya da sọpọtụ ebe ọnụ na afọ na ịfụ sọsọ ịfụ kụnụ ya da sọpọtụ ebe ọnụ fụrụ ịfụ na sọpọtụ ya na Facebook ebe a ka anọ na-akpọ nwoke ibe ya onye ohi na-akpọ nwoke not just nwoke ibe ya somebody in the caliber of Okwuluora Ndigbo because Ndi Igbo are not like a destroying agenda, destructive agenda, or even Ndi Igbo are like kemebie personality no they feel no ogono kemebie ana bamba onweghị ụdị tone eji ho wee melu Okwuluora Ndigbo program onweghị ụdị tone onwe ndị ya pụta bido n'ụtụtụ bido yi Ishi ejie onwe ndị na-enye ha by program ha ebido n'ụtụtụ kọbido Okwuluora Ndigbo ọnụ. I remember that day choco granite ma urugbo anti-chichi Francisca na akpọ choco granite na Mary onye oshi choco granite na Mary onye oshi nọ na moto that morning iyi ka ha gbogidoro Okwuluora ụmụ okoka onye bụ ka mpamwa bịara ebe a dị meseji ya n'ebe ha nọ na comment section na-eshi ha up ka m fụkwa onye n'ime unu ma ndị otu mata ya sa ya na-eme program na abịa bịa nonsense ka m wepụghị immediately n'ihu akwụkwọ ịdụrụ ọkụ na m afọ kọmentị ga ọ na mfụ kọmentị ga ihe abatazi na mblọkụọ any account your profile nwere ike create wee ge mblọkụọ kpatakpata kwụ ka m na-agwa ndị ọchọ nga n'okwu ebe apata ya nwere ike ịkọ famili mmadụ niile ọkụ tikiri ọnwụ ọnụ mmadụ niile the moment ị pụtara ime little of ife ahụ o mere ịfụ ndị preachers ha amapụta from all angle isi na Chineke gaghị agba ụlọ ọgwụ nwanne mmadụ Ezugo oke mmadụ Ezugo oke mmadụ nwanne mmadụ oke Nnewi nekwa Ojoto nekwa Nnewi onye Ojoto ka mbụ na nwanne m asị m ife dị ka ga-akọ na m ezigbo mmadụ ka ịghọtago ana m efolo all your program ana m South Africa but ịma na sometimes ife na-eme ndebe anyị bụ na eziokwu na-agba ya agba ịghọtago afọ onye na-ekwu eziokwu ha na-adị in support of it and more especially bụ ọ bụrụ na ị na-ekwu eziokwu na-eme ọfụma our people ada like ya ịghọtago oge nwanyị our people ada like onye na-ekwu eziokwu ịghọtago so ọ ya bụ nsogbu anyị nwere n'ala Igbo today because afọ gị niile na-ekwu eziokwu achọba ihe ha eme ka e wee tatuo gị ọ ya bụ problem anyị nwere nwanne m ife ọbụla ị na-eme na your page ana m efolo and adị m in support of everything ị na-eme those people na-apụta abịa atanya gị ọnụ bụ ka ha mara ihe ị ga-ekwu ịghọtago some people na-ewu Okwuluora anya ukwu today but ewelu position Okwuluora nye ha ama control nwunye kpọpụta ofu onye n'ime pa kịta kpọpụta ofu onye n'ime pa welu 100,000 naira nye ha si ha jee na village ka enye mmadụ ịtọ ka mmadụ na ego a nọ n'ahịa ka ya asịrị ụfọdụ na-apụta na-asị na Okwuluora bụ ego adachiri ya ka o ji live life ego adachiri ya ka o ji live life ọ bụrụ na Okwuluora chọọ today na ọ chọrọ ịgba private jet ọ ga-agba ya Okwuluora chọọ na ọ chọrọ ịnya okoko moto today ọ ga-anya ya ịghọtago Okwuluora ka m jụrụ ajụjụ na my page wee jụọ ha wee sị ọ bụrụ na ha afụgo ebe Okwuluora kwuru okwu ka enyere mmadụ aka wee were akaụntụ nọmba ya tinye di ya ha gosi m ya o nwere onye gosi nwurie mana ha ga-esikwa n'azụ na-ata ya ka ha tatuo ya mmadụ wepụtara onwe ya arụ esiri ike pọtọ wolu nke o nwere umie niile wee na-afụ na ọ na-epu to smile on people's face ka ihe karịrị ha ịbụ mmadụ nọ today na-elive life kelee ife a ga-eji wee kọ akụkọ gị ma ọ bụ na ibicha ndụ n'ụwa wee nwụọ Okwuluora is a great hero ọ bụrụ na na-echi echichi na be anyị Okwuluora ekwesịghị ịnala ofu mba echichi ịghọtago Okwuluora ekwesịgo ịnalụ mba echichi na be anyị bụ ana Igbo
ọ ezigbo mmadụ ka ọ bụ ife dịka Okwuluora ka m na-ekwu elu echi ya akọna m ezigbo mmadụ dịka ya dịrọ n'ụwa forget ya ụmụ niile a na-ebugharị mgbe e kwuru okwu ihe gbasara ego ekwuo na ọya zụrụ ego agbanyerịchakwa ihe niile emechaa ihe niile afụ na aka Okwuluora adịrị ya ike akwụkwọ ọtọ gwụkwa bikos ihe ọbụla na-eme n'ụwa onye ilo gị na-agba mbọ ka ọ fụ ebe ị nọ wee ri mperi ilikwa na mperi ọ chịrị gị bọtụ nke ọma ị na-eme ọma mfụ ya so nwanne m jisi ike ndị niile a na-apụta na dis peji a na-ekwugheri anya na fantị fokọs anya ihe ị na-eme ịghọtago a sị na n'ụbọchị ọbụla a ga-ebido wee gbaba gị mgba bụ n'imebe gị ọfụma ma ọ bụrụ na ị na-eme ọfụma nwere ya agba gị mgba so na ebe niile na-agba gị mgba afụ niile mebe gị ọfụma mgbe ịtaja ataja na ụfọdụ nọ n'akụkụ na-enyo ka a mara na ya aga n'ihu na ife ya ibidoro na ya emenwukwu ya bikọs maka ndị be anyị si eme apụta atajacha na-eche ụmụ bụrụ nwa bụ oke afọ na-eme ife a onye emenwukwa ya mgbe afọzi na ịgaba n'ihu onye ahụ atapụtazie ịghọtago etu a ka ọ dị today so nke ọ bụla ị na-eme nwanne m jisi ike ịghọtago ana m efolo your program m na-afụ ihe ị na-eme I dey follow you up ịghọtago jisi ike nwanne m Ezeugo jisi ike my brother jisi ike all those people na-apụta abịa ekwu okwu enyezina ha ọnụ because ụfọdụ na-achọ ka a na-enotisi ya ka ị na-akpọ ha afa ka ụwa na-amara ha ịghọtago ịbịa fụ ha sometimes ma anya ka ọ na-efụrụ ha ịghọtago onye nwa egodu meseji na ifụlọ just ma anya ka ọ na-efụrụ ya continue with what you are doing ị na-eme dị anyị mma my sister gịnị bi no ekedekwa gị oke nwanyị oke nwanyị thank you eziokwu ka na-agwa gị mana eziokwu na Ogechi o so isi afụrụ wee kwaba okpu so ịfụ ya lee ya ihe egbuchapụkwala ya n'ọkụ onye ochie dịka Ezeugo ihe m jiri bịa ya wụ okwu COS. I am done with that COS mata biko anụ m na-ekere nke a na-akpọ Olu steeti ara ebu unu sakịrị biko anụ m enye ewepụtala another steeti ekenyere Enube na-ekego steeti wepụta Ọlụ wee nwere som Anambra steeti ma enwere som Anambra steeti ekenyeziri uti ndị Imo steeti Enube ya I'm on phone. Enube ya ekekwala enwe n'Ọlụ steeti echere m ihe ga na-atakụlụ ihe enwe isi n'ọdụ ekogo steeti wepụ akwụma ebe imoni ha nọzi n'Imo steeti na keza ha part of Anambra na ndị ọzọ ụbụrụ ha nọzi n'Imo steeti na Enube ya Ọlụ steeti anyị na-apasiala the thing na Enube ya Ezeugo kedu ibe isi nọ na-anọdụ ị nọ Naịjirịa ka ị nọ ofesi Anọ m Lagos onye nọzi ofesi kazie gị wee nụ ife na-eme na be anyị nwekwa ka ọ dị kwesịrị na-ama ihe na-eme na uli Ihiala House of Representatives pass Goye bills for creation of new states for Southeast Skills First Region. Olu State, yeah. You kwesịrị ịbịa na-ekwu ihe onye ka m na-agwanụ gị na ndị akịle mụrụ na Anambra na ha wụzi ha Anambra anyị shift go ha Nnewi mere escape According to the draft bill, the creation of Olu State will alter the 1999 Constitution as amended, increasing the number of states in the Federation from 30 ya wụzikwa ndị Anambra gịnị Bishop ọzọ bụrụ ha wụzikwa ndị Anambra ndị Ihiala awụzikwa ndị Anambra ha nọzi n'Imo ha na ndị Ọlụ Idiato North Idiato South nọzi na the same area ede ha wee okay na nwanne ọ bụ okobere ife so Nnewi gbararụrụ ha anyị gbalara
if a Frank will be there, it is just emotion, not past. Apart Lemananya naga pass. How you claim it already? or just tell of first reading manner. Oblona apas ya go tena. Him and no tena who he create state ya no. They took out very be how they so do get it. Oh yeah, come now. But you know you question in the If question in the Sandre, are you in support? I'm in support of it. Southeast So need to get crazy. Chorezu go say Burukina as ne women bulaki most. Oh, my God, Ezbugo, ọkpa amasịkwa gị ike o. N'anya before I gbadata Nnewi ịghọtago mana let's assume now they were the pride of an Anambra man. Abia shimage the pride na. No taking him mistake. Etu o si eko. Emagwana ndo zombro. Ndo zombro na kuna na hawo Anambra. Ada part ya ha ama na ha ga-akwụ ụgwọ ka ewepụ ha. Watch and see. You know zombro. Ehuna ihiala. Ndị a ga-ebupụta ego bunye ndị a ka ha nwepụ abịa na steeti ahụ. mana nwoke anyị awụ ndị Imo steeti anyị awụ ndị Imo steeti ha ga-awụ ndị Imo steeti onye ka m na-agwa gị na ịdị atọ north ịdị atọ south ha ya awụ ndị Olu steeti not Imo steeti Imo steeti ka ya nọ chere Olu steeti ọ ga-awụ gị na ha awụzi na Anambra na ihe eji mara ha ị na-aghọta ihe na-akọ gị na ebe m na-akọwara gị ụwụ na ha ahụ ndị Imo steeti ha ahụ ndị Anambra ibe ha wụzi iwu Olu steeti. That is what I'm telling. Olu steeti na gịnị ka a na-akpọgbu ha mbụ ndị Imo ndị fama mbatala ọkwa ndị ya bụ ife ya awụsị aka ka ha pụ na anọ m n'ọrụ oke nwanne m Ezugo nna nwanne ụsọwa na ndị be anyị ihe ọma asọrọ ha nsọ nwanne m eziokwu ka nna agwa gị ihe ọma asọrọ ha nsọ na nke ikpeazụ a ka m wee ndị Igbo achọghị ife ọma maka Chukwu ka nna agwa gị ifuru obodo anyị nọ na ya na ndị nọ na anọ na-egbu ụmụnne anyị nọ n'obodo a ụmụnne anyị na-egbu onwe ha. I'm telling you the truth. The reason why bụ na etu ị nọ kịta amalụ m onye bụ let's assume na anyị mitiri n'obodo a amalụkwa ngo mụ na gị ọ bụrụ ofu nne ji anyị mbịa obodo ọ bụrụ mebi n'ibu m ụzọ bịa obodo mbịazie obodo kazie gị mebe ọfụma ọkwa ebe a ka anya ukwu na a na-ebido anya ukwu ndị na-aba anyị dị too much ọ na-abụ na-ekwu okwu ya ọ dịka asị na onwe ihe ọzọ Igbo anyị na-eme na anyị fụrụ onwe anyị n'anya bụta anya ukwu karị nwanne ga-enyechala gị aka ọ chọkwa ihe ọ ga-emekwa ka o wee tatuo gị ka ibido n'isi ịghọtago so ihe na-eme na be anyị today sometimes mfụcha ya ọ na-agwụ m ike duto na anyị na-eme na anyị fụrụ onwe anyị n'anya bụta afụrụ onwe anyị n'anya ọ bụrụ na mmadụ mere ihe ọjọọ ị chọrọ inye ya advice o nwere ka etenye mmadụ advice ọ bụrụ ịpụta anyị na-echezi ọdịda ya ịghọtago n'elu ma Joyce na ọgụgodu na ife okwuru maka ife gbasara Okwuluora na okwuteghe na ndị mmadụ supposed incorrect from a place of love. Okwuluora Ndigbo act from a place of love. hapụcha ihe a na-eme ịghọtago onye pụta dịka asị ifi n'ọfụrụ gị n'anya ọ na-akpuchi n'ọfụrụ gị n'anya mgbe ife ya eme gị ka ya nọmalụ ndị fụrụ gị n'anya bikos ị mana ndị be anyị na-ekwu okwu si na nọ mgbe ife dị mma some people na-asị nọ mgbe ife dị mma ka ihe eji wee malụ ndị fụrụ gị n'anya na mgbe ife mebiziri ka ihe eji wee malụ ndị na-afụrụ gị n'anya but sometimes ọ na-abụ mgbe ife dị mma ka ihe eji malụ ndị fụrụ gị n'anya because those people ị ga-eche na ga stand with you ga na-adị against you ịghọtago so Okwuluora nwanne anyị nwoke ka ọwụ anyị malụ nke bụ eziokwu ọ ya mere sometimes anyị pụta na-anụ ọgụ na ife na-enwere isi ana m ajụ ndị mmadụ sometimes onwere onye bụzi ụmụazị anyị ma anya alọrọ alọ na nke gbapịara agbapịa kama na ife na-ada apụta anụ ọgụ ihe niile a na-anụ ọgụ anyị na-anụ bụ ndị na-afụ Okwuluora n'anya to be honest with you apụtazi a na-ekwu okwu a na-ekwugide ya o mee obere ife asị mmadụ apụta buru ya n'isi ịghọtago
so nwanne m ihe ọbụla ị na-eme gbado anya ịghọtago ya bụ okwu m na-agwa onye ọbụla, m na-enye onye ọbụla nọ na ndị social media, m na-enye encouragement, na-agwa gị sị gị na ya nya na ihe ndị mmadụ na-ekwu. Sometimes m nwa ada-apụta agụ meseji because onwe nke ya bụ ikwuchi otu a ndị mmadụ ụfọdụ sef ya pụtara inbox sef na-edewasị gị ahụ. So ọ bụrụ na ibido blọk mmadụ onekwa nke ya blọk o nwere ụdị ndị ala isi adịghị mma na blọk. My brother, o nwere ụfọdụ ụmụnne anyị suppose to ewu ndị Igbo. Ha suppose to ewu ndị Hausa. Because ha nwere threat ndị Hausa. Wicked I'm not going to get I didn't comment etu a ị na-afụ obi anya. ọ bụla na ikwu eziokwu onwe nke a bụ edechala gị otu a ịgụcha ya sef ọ dịghị ka ọgụ ifuru ka ọ gị bring ga down the video sef itie onwebodo vidio mmechara n'ụwa ụfọdụ ya only mistake na-eme before ịda ahapụ ha na-enye opportunity na my page ya na-eme nonsense. Ya na-eme nonsense because ha na-eme the thing na ha na-ediscourage ndị bụ na ha kwutere n'ihe i kwuru ịghọtago because ụmụ ihe anụnwa na-eme ndị bụ na ha nọ ebe ị nọ ha pụtazi na-afụtazi that comment ya and the person ga-anọ di ya bụ ihe ọbụla itinyelu. Sometimes ị ga-eme video ị ga-emelukwu ya n'isi ọma nnene the video luo n'isi bụ ihe mere the video ọkụkwa na headline ọ comment ya kpata o tiele gị ya di ya ịghọtago. So some people are go fond of that. So mana ịma njizi ya ịpụtazie na-akpọ ha afa na-agwa ha na ị ga-ablọk those things na-enye ha na-eme ha na-enwe aṅụrị. Ụfọdụ na-achọzi sef ka ịkpọ ha afa na ịkpọ mmadụ afa n'ụdị n'ụdị. O nwere ụdị aya akpọrọ afọ arụsị akpọzina ya n'ụdị ya esi situwe gị afa blọk keripu na anyị ji wee go like this. Look at ndị be anyị ike bụ nwanne m ndị be anyị ike bụ eru crime Okwuluora committed ihe ga-eji akpụ ya n'ọnụ anya oge Igbo Okwuluora na-eme ndị Igbo. O nwere mgbe ejike ụzọ maka ejike a soro onye isisi bụ ụzọ ya na ezigbo efụrụ mgbe the issue of US ya pụtabụrụ sef ka ejike efụ na jụrụ ezigbo bụ ụzọ ejike bụ ụzọ kwuo na Okwuluora Ndigbo eye service ka ọ na-eme not just na-ebupụta onwe ya. Kwuru ezigbo wee kwuo na o nwere ike ọwụ na Okwuluora na anọsụ ambition of ịbịa sọ ha Odogwu anọghị m ya ahụ na ịmagonu ana m efolo ihe ị na-eme ana m efolo ọdịta nke na ịmagonu mgbe ụfọdụ nwere ike nọrọ n'ọfịs a wuru m ji ebe to join sometimes mbata obi tired most times ana m efolo gị up. No Mommy Joy ọ tekwala aka m watch their last. Oh, yesterday ka m bịa I came across Mary my broadcast o me yesterday amaghị ma I watch ya were you na the broadcast enwekwa m ịgwa gị eziokwu I just ọ na-eme mbata Joy na ya just gee ya ntị n'onu but ọ na-ekwu maka okwu na ya agba gị wall ya ga-agba gị ezigbo wall ya ga-agba gị wall. Ọ sị na oke ọ na-enye followers ya assurance na ebe a nọ kịta na ọ bịagoro gwa ha kpọziri Okwuluora onye ohi biko ọ na ha ga-akpọ Okwuluora onye ohi ha gaa na their own platform sie na-akpụ ya onye ohi but ọ bụrụ na ya na-eme broadcast ma ọ na-eme vidio si akpọziri onye ohi na comment section ma ọ bụ ịjọ na ahịa ga akpọziri Okwuluora onye ohi ịghọtago site na o nwere ije ha na-eje kịta fa na ije ahụ dịzi na 100 ya na-agụkwa ha na 100% na ego ahụ ya pụta na ije ha na-eje na Okwuluora dị involve VDM dị involve with ndị ọzọ gasị so na ije na ọ ga-adị na ije dị authentic na-aga eweta the money so mana biko pending before then biko si akpọta Okwuluora onye ohi na that
everything na-aga n'anya ya na-agba ha ya amasị ha ọla ha asị so ya na-agba ha na ihe a na-eme na-aga n'anya so wee sị ha mana na ọnwụ na-ewetara ihe ego anwa na ya ga-ayọ mgbaghalụ ịghọtago na ya ga-ayọ mgbaghalụ ihe Okwuluora mgbaghalụ ma ọnwụ na ego baa ya aka onye weta ego etu a ka o si stres ya weta ego si ma na-ebi ije nwoke amụ mmiri na ya amaghị nata ebi ije mgbaghalụ ya amaghị nata ebi ije mgbaghalụ na-ebi ije nye ha go ahead order to go and pay that money oluze ka the thing cause a problem ọgbachara na ya amaghị ya mgbaghalụ. So while he was saying that Kelechi TV comment ya si ya Mary be guided. So ọbịa pik ya si ya ke ọ na-asị ya be guided ke ife onwe ife akwụ dị wrong ebe a. Kelechi TV comment gba si anya ihe kwuzi na o kwesịrị na-emeri ha ọ na-eme se ma force ya bịa mee the thing. So emagonu mụ nwe ha Mary ha akọ ha akọ na ya his stories are how inspired, inspiring. So I just grabbed that. O si na nge nwa na-ebia egbu ya wọ na ya na-achọ ego ya wee send ya ga gbaa award nya agba na ya gbata ego ya nya ga-enye gị n'ihu akwụkwọ ọkwa n'ihu akwụkwọ Ezugo nwanne m ọnụ ya agaba n'ihu biko na nwa m nwoke ebido gị kpasa ife ka m kọntrolu ya nwanne m jisi n'ike nwanne m jisi n'ike udo so ọ na-ekwu the tem nwa enweghị m ọbụla ihe m bịala because akụ ya anaghị adịghị m mma na ntị onwere ihe ọ na-akụ na-make sense. So but the bottom line there is that na ọfụbago eziokwu and ọ bụrụ na ihe ha nwee shame and the people nwee self-esteem and good conscience ha kwesịrị ịbịa most of them bịa mela your because Mary afugo the truth and don't forget that he was being misled all this while. So but him going to can para but ebe no we man on we go no na sense apata again email mbo gba ha post no Okwuluora onyohi no the unnecessary get it. So now coming to ihe na-ekwu about ihe the most let me tell you ndị buy onwe notice about Ndi Igbo buy I don't know self victimization and this low self-esteem and in the buying. So we are always playing most of us who low self-esteem. Now, guy have so most of us, most of them low self-esteem. Now we have voice. They don't have a voice. Something new. They cannot stand up. They don't have an opinion of their own. How that they will conspire, no under. When now about having them more for maybe need the vocal or the name and Gallagher. Instead of them to calm down and learn from you, Hadiba intimidated by your presence and those things you are doing. And because of that, the only thing how to tackle. Now, but can have bring it down to that your kindergarten level, probably so they will never, they cannot understand how this man or this boy had an so oh yeah, the problem if you ask them now, if you ask them, bring one person now, do I hear Okwuluora before? He will not tell you anything. But no, due to that, or let us bring him down. So yeah, but all a problem. Some of us and or they are necessary, or they are right, or they are enjoy a very bad habit and the character. But then people must talk about you. You get it? People must talk about you. Oh, in fact, you watch that period of you watch your followers, if not increasing, because people want to know who is this guy. Who is this guy? But followers grow exponentially. Get it? So how need your publicity? And now, even President of Nigeria, Mazoya na popular.
Okwuluora. You get my point now. The goal is to and how they are making the fan now project Okwuluora now to be like one demigod. Now how did I go there? Ga first headquarter. You gonna have the project because how be a general VDM ka owo Okwuluora na VDM Malaysia nothing not give where they confirm man Okwuluora ni ha okwu no ya ka owo I'm handing you VDM the information now. Case closed Yes, I'm man. One can answer the guy there. No, also assign the petition. All of them, I'm in a platform, you know, block from block from when I was saying go to one. I'm a kind of mad after on Facebook. Mad after on Facebook when they so the whole thing where I go mistake where me. I'm going to forget not here. They will not. Where your bazar. Otu according the very day, even the very first time on this matter. Abraham Abu Makiao, information, everything. But every meet can confront often gist. So that day, we 3 men on that place. Where go to Kanjo and I got the animal call. Where go to Kanjo and I got where do offer. Where do offer question that day because given na kaka but some no one person that's no lego ndị mmadụ say ke unu ji information maka I say yes na ji information nsi unu cha niile na ebe a nke nwoke na ebe a ga-efe na alụ ọsọ gwa m ife na alụ nsi Igbo onye police ọsọ mba Igbo lawyer ọsọ mba nsi ga-efu na judge this guy na Facebook ka ụmụ nwaanyị asị mba na ji information ozugbo agbawa madam ba send the live video, send the live audio. No way never I need to play audio. Can I play that audio? And see, even this audio did not implicate Okwuluora. Yes. This thing that you people are doing on the Facebook is messing your life up and messing your reputation up. About the Okwuluora because okay, bring Okwuluora even more. So my argument that day, that I say, whoop, this person is a foolish person. Many of them was not happy with me, but I saw anybody really care for anything to contrary to. Even that program that I was saying, Mona Waja. This is empire. I have my idea. Yeah, comment. Can open. Not people from the other side. Man, I want people, but anybody will block you. The first time Choco that thing, Mbata comment ya, or block come na the whole platform need a block come, or block come, that's it. Then Choco, they Choco Milo because that was everyone but say or Daisy that they say where can we go from here? Say no London Bridge direct. You have to go, but all those things here, family all the very wrong. Though I'm very very happy to even swear Ghana, Kito Okwuluora, for just after go Ebogade. Also, now one of the 50 people I get an award now in Abuja. Because one of the 50 people in the whole Nigeria. When I go for from that thing. Now from Nka and US Mbamba na Nka Odetele Nka Batazia, our president many invite. Even this thing on me yesterday in a stadium. Even man America here na ekuma kadetin. Everybody was just posting because of one person. Break sitting capacity or the Champions League. 20,000 sitting capacity. More than 48,000 people on a stadium on 20 capacity. So EJ were the kind of caliber of control, grace of God not life of that guy. Even some of these people now say, I was even among people now still waiting the receipts. We are ready to refund everybody. We tell the candidate. Okwuluora confirm land such money. I couldn't give the money. Leave that time AG moment of truth. Even after just English on use that time. All those gullible men, gullible people, emotional blackmail.
Stop saying that about nwoke ibe gị. Ọ jụrụ mma. So Mr. Waja, our friend, Waja campaign against Christianity. Money and about one and car. Bo post lewe nje post ole. Ọpụtaja nna comment ọsị lafụ Ndubisi like a friend Ndubisi ebe ọ na-ekwete onye Zion abụrụ m onye Zion ajenụlọ m Zion ọkpama jenụlọ Zion abatanụlọ m na Zion since nna America amara m ebe Zion dị ịghọtago mana ọ bụ Ebuka Obi ama m Ebuka Obi far back mgbe m nọ na Lagos na Jakonde mgbe m far back mgbe ọ na-eme prayers all those things ama m ya very long time so all those things one na-eme dị very wrong. They should change. Agụkọ mfa even message na-aga na type lofa ebe ọbụla fa na-akọ ọnụ maka ndị Christian and ndị pastors. Even medelu start ya from your house. Convert everybody nọ na dunu. My brother, that is the same message there. If convert chava, ndị omenala. The next stage ya banyewu gị nwa na onwe yi Lovazia hospital na village Lova maternity Lower skill acquisition center now village, Corina from your village. If you can do that, people will change. Importance than a Facebook now born but when it be if pastor wolf they go the all hospital. You need to go mad, you will link you need to all those things are very wrong. You have to go all the very, very wrong. Man, every time at least as far as I'm concerned, I'm like Christianity can never go. Even here in America, you respect respect their religion. You can't see no because they don't worship oche. You can't be one because they don't worship oche. The person will sue you and you pay. Thank God now such thing now but in Nigeria. This guy above video but today get released. And when my course were kwado, because some of them name all this thing on Facebook. So when the time comes, only open a call on, you back in a court, you back away, always to and got 6 months or 7 months, you man on name. So sometimes all these things are that dimma, or that the Ndi Igbo name, Ndi Igbo na like he may be an Igbo, or only a dimute. Moro Yanatanaki, the comfortable, no, in a teenage zogale, mother so you may apparently like this, Yara Maskis were it always years were release yourself for that dimma. But for you, as far as anytime opening online, I'll support me if you name you got to go. I continue to support you. You opening a Morgan go from you got to go. So can I continue on that? I gonna about the war until I what the end. Oh, but all the name program or say na bombard over this Ndubisi is our problem. This guy is always talking rubbish. Now, okay, now I say I come but you come back defend that Christianity. And I can't come in and answer you people. I only know explanation. I won't even name explain. But it's okay, Jesus amulongwa, Mary amulongwa, Jesus emenka. Muna gana da kudi fa. And I'm going to I promise you one that why I say mboso no ye mepe. Banye Facebook go too. Deny ya Jesus openly. Make video can save one for future reference because I'm in future. Maka in future I'm not because Jesus just save one in a situation mana na no nwere way memuzilo onwe and that very day mgba video na mana okwere make the video no after na na Jesus mere nke Jesus mere nke what okongwe right keta deny okay you deny that Jesus deny that Christianity now no close a Christian but up till now almost Baptist and Omenala by birth you can do malona no nwe onwe aghụghọ na aghụghọ na that ya kwuo otu anyị nọ kịta o mee video na Jesus Christ na deny God you are no longer my father this one ka ọ na-eze ife ga-eme na ndị ka anyị mara ndị iwe na-agbali agbali film nwunye nọ ọsọ one side na-ekpe ekpele waja after n'iru script wee na-agba anyị nọ na nke ma Jesus mee nke a ọ mana ịmara na nwunye na-ekpe ekpele nwunye na-ekpeli ekpele mana ọ mara na mmụ ya
nwaanyị ahụ mara na mmụ ya mana nsogbu adịrọ onye na-eme nke ya na-eme mbọsị ọbụla ụlọ anyị ama ịghọtago daalụ ezugo ka mapụkwa na achọrọ m ije ọlụ na ngwa daalụ Mary isi na ị na-akwadoro m ịchọkwara ịlahụ ụra na Facebook a esi na ị na-akwadoro m ịchọkwara ịlahụ ụra na Facebook a mana anyị anapụgo gị ụra n'anya anyị nọkọta n'ebe ndo nwa obere oge sị ka ịlahụkwa nwa obere ụra amọdụrụ nne ka na-akwadokwa iwepụ onwe gị ụra n'anya oge ahụ ruo bring it on ezugo is waiting bring it on ezugo is waiting ka ngwa ụzọ kpụrụ Mommy Joy is in ezugo balị ya maka ife COS ya. I did not insult you. You insulted yourself and insulted my mother, my late mother. You insulted my late mother before I came after you. A silly to read Iwa war. No, you Brubia. To go ready. Make you sure need you ready. Yes. Bushira. I don't want to make you sure need to ready. To put sure need to ready. Is your Emma and what a for or so. I repeat, what a for or so. In on a program today, now I was thinking, no, we refer to special menu. Warrant if I even just about TV program on a just for sure who creates one kind of panic or guys know we even nothing happened. The case of COS when them who can happen bro raka when you marry over not yet over there when you marry over not yet over there. Can you hear well? It's okay. Don't worry. So, my brother, let me tell you, let me tell you something to tell you how tough and low self-esteem these guys are. During the heat of that saga, one life enjoying with Kelechi or dear. Kelechi was in Nigeria that period. Where see a Kelechi, I know how in Nigeria now, fine and good. He show the truth and he believe in Okwuluora and Attire and Ifa. In such Kelechi, half was just a corner on Facebook. Upon a day, serious, inbox me, can direct, ya can get a lawyer. God, a lawyer get a petition. Now, the petition is as easy as ABC. Once you can approach any chamber, call out your case. A 100,000 a delegate petition. A more police made the person only the man accused invite. Just like here video Momena, Hana Fotiano Superman. It's as good as anybody can do that. Upon the questions. That same thing on celebrating a very dark man. You can as well do that. Anybody can write petition against anybody. A make invite. If you want to test your argument, your logic, your argument, let me get to somebody. I know somebody I can get to. Enugu from Imo State to Enugu, or the offer. He go to Enugu, folk around there. Unabia na station. Aju. He will give account. I'll put that now. I indict the idea. At least come with any email saying okay. Now working, you know, at least let it be that now. Ni me Okwuluora in that or you will hear okay, no, yeah, email. So at some point lose the interest at this because one law Biana Bali, he happy he gave me now Bali on did not say na Ikpogi you know, so those things are how here mother be all but that na etu no na gonna say that etu no kita na or we will go move another place and na move feel somehow no when foul play maybe on Facebook name it can never see me okay na Facebook me
But mama how what to do. I know people that can help me and can give me advice that will help me to get my money. Instead of maybe I call every day from Monday to Sunday, call or maybe I call you at the end of the day, you sit back and now call. So and I'm people of low self-esteem because when go long work marry for them, can you not call Okwuluora eh? Come on, but what Jeno Enuguna see and working who goes with them. I been I call. So in a hapo no, I wanna have my ear. How was he hide? You wanna go? How was he hide? So he can hide when you have pasta. How fail una their just simple assignment. How assign okay, bring this guy down. You couldn't achieve it. Your money, you know. So because he achieved for the past 6 months in about one. Nothing. Failure. So I will hide myself. I will hide myself in shame. Make us do on Facebook. Make us on Facebook. They are not trying to. Yeah, I think one guy who watch a clip the other day. Isiagu or whatever. Or there's an on a pen is so queer now. Now we're going to blow the edge over here. Come on, over see web on when I thank you. Thank you. It is what I'm going to say. Yeah, million now. So yeah, now yeah. So the COS about that now I can get the jana it will go now first headquarter. Anything that they cannot get there is gone. Then anything that cannot get there is gone. I pray that Oyedala has something, but Obu fail and at this head now first headquarter now couldn't get something tangible for them. How man are the money it go? Just let them go because Obuna Yaka more than about this now. About when you came and flew, we can have that money, gradually. From the way I see how we can have that, but from the noise they make it go now go for so anything that they could not get from first headquarter is higher, man.